maka ilo dị n'ụlọ dị ka agwa abalị ụkwụ ya ma ebe o debere isi a na-agwa ntị ma ntị anụrụ ebere isi ntị esolu ọmụta nwa nwere ọnụ nkapị bido na gboo ka o benete nwere ọnụ maka ife mere nkapị ga-eme ya olukwanụ mgbe ya ekwudebe ma nụdebe mmakwuru ya Agụ nwoke ọba ana-emekwe ana igoro ọrụ na-achị m ọrụ abatasị ka m gara ọrụ m kwụrụ da plate ma ọ bụ ka ọ si aga kedebe m ga-ebido ma gị nne unu na-eje na gịnị ka m mere unu biko nyelụ m aka kwe m ka m fụ ogu m agana ka m yọọ ọnụ ya ka ọ gbaghara ụmụ m ọkwọsọfa ka m nwelụ biko nwanyị nna m ka m gwa gị nke bụ eziokwu iwe dị ogwu m agala na-arụ nke kacha nke ebe gị na ụmụ gị nọ kedu ihe kpatara ụmụ gị ndị nke nwoke jiri were mma bịa ebe a na-enye odumodu nsogbu gbanyalụnụ biko nụ si ebe a pụọ ugbu a tupu iwe ọkụ ogwumagala adakwasị n'ebe gị na ụmụ gị nọ biko meelụ na ụmụ m ebele biko nụ maka ọ dakwasị ebe unu nọ ọ bụ ọnwụ si ebe a pụọ kịta naba mee na-ebele biko gbanyalụ anabago m gbanyalụ Chineke sọkwa n'eluigwe na-eleba anya No, I'm surprised you. No lot and what you told me to make a ma no na lota. Even by on phone, what you should make podono, one so no na bata. Or could you say me getting back? Because them will you want to see that pota. Well, you hear me and ask, here can't tell I could tell no. Will you? Yeah. What's on? Check me. Okay. Get this just that. Put the manual. Okay, the Maggie.
ote m tiri ha onwe Chineke mee ụzọ ndụ na di m na-efe adịghị arahụ ụra. imechekwa ma nwa egwuregwu onye mere gị ihe